enyi nwoke afọ wee kpọnya wee sị ya biko na ọ bụrụ na ọ ga-asọpọtụ ya ka agaba Lagos ga jee mmadụ ma onwe ọrụ ya ga-enweta ebe afọ na ọ bụrụ na ya ga-afụ 100k ya wee kwalụ mana o werezie ego ya ji n'aka maka ifo naanị ya na-ebuzi mmadụ na ya wee jekwuru one of her friend na-alụkwa ọrụ ebe afọ wee sị ya biko ka o bunye 100k ka nye this guy ka o wee jebe Lagos. Dịga wee na-ebi enekete wee sị ya nwaanyị anyị makwala ife nke bụ ka inye nwoke ego nwoke tụbalụ gị ime ego ka o jebe Lagos n'ife ga na-ekwubu ibute this 100k inye ọbịa ma ego n'isi gị o mesizi ego n'isi gị ịchọ 100k ọzọ na ya ga-enye gị ka o wee jebe Lagos. Ịgbagoro okwu this girl gwara ya baa anya ntị si ya na ọ hapụ this guy ọ gaba Lagos na-akọsigokwe nke afọ ịmagonu ya wee chighita azụ ya decide ka ya chụba ego ya ebidozie na-alụ m overtime na-alụ ọsị m still nwanne ya nwoke ka na-esokwu eje na-akọla ọgọ ya nwoke wee kpọnya wee sit enye da wee gwa bia okwu si ya na anụsigo ife menụ na ife ọgọ ya nwoke kwuru dị too much that na ya dị shocked na enwekwudo ike izo onwe ya just nọla ana na-ene ọgọ ya nwoke na dịga anyị bụ ezigbo mmadụ na nwunye bụ ezigbo mmadụ ya mara ife a ga-ekwu n'ife anụnwa bụ nnọọ ube atụ n'afọ maka na onye na nwanne ya nwoke bụ ife na-afịọchanụ. Ọ sị m nne na ihe gwụlia ike bụ na ka ọgọ ya nwoke kwuru ihe a kwugide kwụsie ya na-eche ka ọ sị ya na ọ lụsigo na ọgọ ya nwoke asịrakwa na ya alụsigo ọ sị anya kụla akpa ka ya jebe ọlụ ya ekokwela akpa ya jebe ọlụ nwoke mmadụ wichi ya na-eme expect ka ọ chụọ ya na ọ chụrọkwa ya n'ọlụ ya wee jebe ọlụ lụọlụbakwa ya na nwanne ya nwoke still ihe a kalịsịa ya wee sị mba and ka ihe anụnwa kalịrị na afọ ime na-egbogote afọ ime na-egbogote ka a ka na-ekwu na afọ ime elugo 7 months ọ sị m na 5 months of her life was the worst. Ọ sị m nne ka ekwusizila ife anụnwa nwanne ya nwaanyị wee bido suspect ya ma die ya mesizie akaụntụ akpọ nwanne ya nwoke edobe fonu a na-agbakọ a na-ewepụ ya pụta ụtụtụ ga apụ ajụ onye ego one ya ji ya jesi ọlụbata ajụ onye ego one ya lụtara ya mesie akaụntụ akpọ nwanne ya nwoke ọ confirm mgbe ụfọdụ ya si na 200 si na 270 ajụbi ebe 70,000 jebe a na suspect ghalizie maka gịnị na ya na-enye dịga ya ego maka gịnị na ya na-ezu oshi maka gịnị na ya na-aṅụkwu mkpụrụ mmiri na-aṅụ ọgwụ enyi nwoke na-aṅụ na enyi nwoke ji ọgwụ wee jide na enyi nwoke na-agbari ala na enyi nwoke na-akwụọrị ụgwọ ụlọ. In fact everybody was disappointed in her maka gịnị maka nwanne ya nwoke achọrọ inyere aka ọ sị m nne na ebe afọ ka a nọzi wee sị mba ka a mee gịnị ka a chọba ụlọ ya wee chọba ụlọ na-alụzipụta ka ọ pụọ mgbe ọbụla na ya na-alụ ọrụ. Ọ sị m nna aka na-ekwu nwanne ya nwoke gwa nwanne ya nwaanyị asị ya wopie na-agwa ọgọ ya nwoke na ya dị incompetent na ya mara ife ya na-alụ na ya mara etu ya si eme na ya na-ewesti ego na ya na-ezu oshi na ya na-eme nna na ya na-eme ibie. Ọ sị m ịgbara ma those boys na-alụ ọrụ onye ọbụla chere anya nkwasị ya na-arụ. Nwanne ya nwoke na-agwa nwanne ya nwaanyị asị chụọ anya n'ọrụ ọlụ nke ya kpọtara ya o wee lụba mana nwanne ya nwaanyị na di ya achọrọ ya mana ife nwanne ya nwoke kwụ ya nwadosa ya amarọzi ife ya na-alụ ka ihe anụnwa mesịa ịghọtago ya wee jekwuru nwanne ya nwaanyị wee sị ya biko na ike ya na nwanne ya nwoke ji ebu agha agwụgị ya ka ya mee gịnị ka ya resign ya na ya chọrọzi. Nwanne ya nwaanyị asị ya gịnị na o nwere ebe ọ na-eje na ọ ga-ekili ya that mess o melụ before jebe ebe ọbụla ya wee sị ya kedu mess ya mere ezuru m gị na di gị oshi enyere m di gị nsị o nwere ife m mere ego m na-eli ọkwa nke m kpatara ịmagolu ya gwabana nwanne ya nwaanyị ukwu mana nwanne ya nwaanyị ma ihe ọ na-ekwu ịmagolu na ya ga-ekili ya ọ bụrụ na ọlụ ya na-alụ na fala ikere nọ na ifugo ka o si wee dụ ịgbago na ihe anụnwa bụ nnọọ ube atụ n'afọ ịmara ebe ị ga-esi maka na ihe a bụ ihe famili akwaghị ọtago ya wee si oke ya wee bido si na ebe olugo like this na ya ga-achụ ụlọ ka a pụọ apịghọta maka ihe a nwanne nwaanyị gwara ya na ihe ọ ga nwoke gwara ya mana ọ bụrụkwa na fa na-emegbu ya ma ọ na fa na-eme ya ajọ ife
so nya wee chọba ụlọ chọta ụlọ fọnish ede ụlọ jezie ebe afọ bizielu ka wee na-eje ọrụ anọgide one day enyi ya nwoke kpọọ anya wee sị ya na ebe onye nwere 100k na ọ bụ na ọ ga-enye 50k ka a welu gote mmanya wee jee ya ọgọ ya nwoke mana ọ magolu na ife dunia bụ na nyanwa get step down for nyanwa because na ọ bụ na anụbịa na di na nwunye ada alụ ọlụ na the same office na ife a bụ iwu dị na the office nye nkwalụ with all pleasure maka na mgbe ya na-agwa anyị ha na afọ ime nọzi na 8 months ka 7 months ya nye nkwalụ si ya bịa welu 50k ọ bụrụ na ịgwasie ọgọ m nwoke ọkwalụ na ya ga-resign nye gị that position na nwanne ya nwoke ewegolunu nke gị buchigbu nke ọ na-achọ na-enyesizie this guy ego chalala m ya kpọlie agbogo nkịtị kpọkpọ ya kpọlie agbada nkịtị kpọkpọ ọlụ one day ya akpọ ya opiki call ya gwesị aka ekwelu agwa mụ na gị gburu ọdụ mkpirisi one ọsị ya gịnị na otu o si wee gbata kịta wee kwụlụ na ya ma nnu ya na o nwere ife megide ka anụ ọnya keke ya si anụ ya kedu ebe a ga-ebido ọnya nọkata etu nya nọ ya ewere ọjị nye nwanne ya nwoke chọrọ igbu ya nwanne ya nwoke napụrụ ebe ya si eli nne nwanne ya nwoke nye onwere ife ya mere ka ọ gọọlụ ya ọfọ n'isi famili ya na ya ma nne kedu iru ya ji ya afịa kedu anya ya ji ya afịa kedu ife ya melie na aka ya dị ọcha na ya ma nne ya o na ya ma nne ya ọsị m nne ihe nke a dị aka na fim ihe nke a dị aka na fim ya were aka nne ya this guy ọsị ya mba o ya ma nne ya maka na ya mara iru ya ga-eji wee na ọ bụrụ na nne ya nọ ndụ kịta ọ bụla different case yọtago ya welu dị ọjije kwulu nne ya mana as long as na nwanne ya nwoke ga-ana mmanya n'isi ya na ego n'isi ya na ya ma nne ya ọsị m nne ike kwụlụ ọtọ gwu ya ike kwụlụ ọtọ gwu ya na ya mara ife ya ga-eme ya aka na-ekwu na ya na-abazi the prepare ka a na-agwa anyị ha ruo one day na ya nọ na moto ka ihe a mesịalụ na nwanne ya nwoke ka na-afịọchakwa ọ na-akọ ihe ọ na-akọ na nnekwe moto ka o si n'iru ha abịa wee pịa moto ya nọ na ya ife a chai wee pịara ya ụkwụ ghasa n'ala with afọ ime 8 months ọsị m nne na detini metụtara ya n'ife ya ji wee bụrụ nwaanyị ọsị m nne na ya nọ na wheelchair na-anyụ nsị na-anyụ amịlị plọsa afọ ime ọsị m nne ya akwụlụ ọtọ baa depre ya akwụlụ ọtọ ọ bụrụ ọzọ ebubo niile ebolie ya na-ezu oshi ya na-eme nna ya na-eme ibie na osisi m si anọgide nwanne ya nwoke kpọọ enyi ya nwoke na ya mara ife ọ na-akpọrọ ya enyi ya nwoke kwere pik kọl ife enyi ya nwoke na-egbu na o welu fon kpọọ mama ya wee sị anya gwa nwa ya nwoke ya akpọzina ya na fon na mmadụ ama mgbusie mmadụ na-akpọ ya na fon ya akpọzina ebe ọ napụrụ ebe ya si eli nne ya akpọzina ya na fon ebe afọ ka mama ya nọ wee gwasị anya na ya nwekwenụ accident o wee tie wee gbalụ wee bịa